area. Almost a machine that have a puraka. All I know what you need to put that in there. Ekenengo. Aje Roma Basrim. Ebushia. Ekenena mono. Roman nation and Mata. Every Marine for the Tata. One day meet the Casino one day go. It was a roll for me, made it to Caddy. I made a good one. Money now, the money now, the more. Oh, to see the Canada, you will watch it and watch it again. Now, you have to look at the and just in the life. I want to make this go on one summer. After you go to TV. You don't get to the neighborhood picture, and I got a home picture. After my food on there, I can't be sure. Don't be embassy. It's not a girl, but I can't say Inspector Egbuchukwu from Amici. Ọmọ nwuchi ọba wee jaba ewenye ọnọ enye ya ọnọ nwanna nke oji ụkwụ bịa nke gbọtụrụ from Amici kwa saa ya agbagota 2 star ka a enyezie maka osi Amici wee bịa Nnewi. Mano ya buru pani member. Mane buru ni me compano ka.
ụmụazị na-ekelekere m n'ọzọ na-emenụ kwugoro kọọdụ na mmadụ a na-anụ kọọdụ na nwanne onye anya bụ nwanne ọ na-enwe aṅụrị na nwanne na ose dibịa dibịa ose